Igbo mma mma nụ. Onye na-ewetara unu ozi a bụ nwanne unu nwoke Ụbaino Dadimuna. Ndị Igbo na-asị na nwa ogbenye anaghị aza ọmọkachie. N'otu aka ahụ, nwa amadi nke a na-akpọ Kanyechukwu West ekwuola aha a ga-akpọ otu ndọrọ ndọrọ ọchịchị o ji azọ ịwụ onye isi ala mba nke ndị Amerịka. Nwa amadi a, onye nke aha nwunye ya wụ Kim Kardashian, ha mere ka anyị mata na aha a ga-akpọ otu ndọrọ ndọrọ ọchịchị ya ga-abụ The Birthday Party. All right. I thought of a name of my party that I would run with. I thought, my party I'm gonna run with, the birthday party. Maazị Kanyechukwu si na ọ bụrụ na o merie ihe ndọrọ ndọrọ ọchịchị a, egwu ndị Amerịka ga na-agụ ga-abụ "Go shawty, it's your birthday. Go shawty, it's your birthday. Go shawty, it's your birthday." Go shawty, it's your birthday. We gon' party like it's your birthday. We gon' sip Bacardi like it's your birthday. And you know we don't give a fuck, it's not your birthday. Otu a ka ọ ha m n'ọnụ, mana chetakwanụ na ọkụkọ nyụọ ahụ ala achụọ ya ọsọ. Ka emesịanụ.